Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Nna, anyị na-ekele gị maka okwu gị n'abalị a. Echere m na ọ bụ okwu dị mkpa. Oge eruola mgbe anyị ga-eleba anya na ihe ndị banyere ndụ anyị, ọ bụghị ịgbara ha ọsọ. Mana anyị ma na nke a bụ uche gị. Ị chọrọ ka anyị na-eme ihe, ị chọghị ka anyị na-atụ ha egwu ma ọ bụ zochapụ n'ebe ha nọ. Ị chọghị ka anyị gbaa ọsọ, ị chọrọ ka anyị legide ihe ndị ahụ anya mee ya. Ma ana m ekpe ekpere ka ị tinye ọtụtụ ihe n'obi ndị mmadụ n'abalị a nke ha kwesịrị ime. Ma ị ga-arụ ọrụ n'abalị a nke naanị gị pụrụ ịrụ. Anyị na-ayọ n'aha Jizọs. Amen. Achọrọ m ịgwa gị okwu n'abalị a maka ọtụtụ ụzọ ndị mmadụ si agbara nsogbu ha ọsọ, otu anyị si agbanarị ihe karịa ime ha. N'ihi na ekwenyere m na anyị nọ n'oge na ọgbọ anyị nke ndị mmadụ na-agba ọsọ site na ihe ndị ha kwesịrị ime na ihe kwesịrị ha ime ruo n'inye nkọwa. Ndị mmadụ na-agbara ọrụ siri ike ọsọ, ha na-agbara ihe siri ike ọsọ, ha na-achọ ebe ndị siri ike, ha na-achọ ndị siri ike, ha na-achọ ịgbanarị ọtụtụ ihe dịka ihe mgbu. Ọ bụghị na e nwere onye hụrụ ihe mgbu n'anya, mana a na-enwetụkwa ihe mgbu na nnwere onwe. Ndị mmadụ na-agbara onwe ha ọsọ. Ọtụtụ mmadụ amaghịdo onwe ha ma otu. Ha na-agbara eziokwu ọsọ, ha na-agbara ihe gara aga ọsọ. Ọdịnihu na-atụ ha ụjọ. Ma akwụkwọ nsọ na-akụziri anyị na Chineke chọrọ ka anyị na-ebi ndụ n'obi ike, ma ọ chọrọ ka anyị nwee nkwuwa okwu ma dị ike n'ime ya. Ghara ị na-atụrụ ihe ọbụla ụjọ, ma marakwa na ya onwe ya nọnyere anyị mgbe niile. Ma n'ihi na Chineke nọnyere anyị, anyị ga-elegide anya ma mee ihe ọbụla nke anyị kwesịrị ilegide anya ma mee n'ime ndụ anyị. Ọ bụrụ na ị kwere nke a, tie amen. Ekwenyere m na kama ịgba ọsọ, anyị ga-amụta ịkwụrụ otu ebe ma hụ nzọpụta Chineke ka ọ na-abịaru anyị. Ma o nwere ihe ndị dịnụ banyere ịgba ọsọ, ma aga m egosi gị ebe anọ n'ime akwụkwọ nsọ iji gwa gị na ihe ọbụla nke ị gbara ọsọ, Chineke ga-akpọghachi gị azụ gaa n'ebe ihe ndị ahụ ị gbara ọsọ. Ị ga-emerịrịla ya tupu gị nwee ike na-aga n'ihu. Enwere m ụfọdụ mmadụ ndị na-anọ n'ebe ahụ mbụ. Ama m na ị na-aghọta ihe m na-ekwu. Amen. Ịma, nna m mere m ihe ọjọọ nke ịkwasa m iko n'ike. Mana mgbe m si n'ụlọ anyị gbapụ, m chee ma nke ahụ ọ gaala, mana emechara m mata na ihe ahụ ka nọ n'ime m. Ọ nọ na mkpụrụ obi m, achọrọ m iguzogide ya. Ọ bụ ihe mgbu nyere m, achọrọ m ime ya n'ụzọ ziri ezi. Anọ m na-agbara ya ọsọ n'ihi na achọghị m iguzogide ya. Achọrọ m ikwu okwu maka ya, achọrọ m ikpe ekpere maka ya. Eleziri m anya, leghara ya anya, mee ka o nweghị ihe mere. Ana m eche ma o nwere ihe ị nwere na ndụ gị site na ndụ gị gara aga, ma ọ bụ ihe ọbụla nke Chineke chọrọ ime n'ime ndụ gị ugbu a. Gị zụlite ụmụ ụzọ ndị ị ga-eji mee ka o nweghị ihe mega. N'ihi na ị chọghị ime ya. N'ezie, ka m gwa gị, ịzakpuje ihe n'okpuru ute bụ ezigbo ihe dị njọ nke ukwuu. Naanị na ị kpebiri ileghara ya anya apụtaghị na ọ nọghị nga ahụ. Ma Chineke eteela anyị mmanụ ka anyị na-eme ihe, ghara ịgbara ya ọsọ. Ma otu ọ dị, ma anaghị m atụrụ mmadụ ka o mee ihe Chineke emere ka m mee. Ma ana m ekwu na ị ga-eme ihe ọbụla nke Chineke duru gị ime. Ugbu a ka m kwuo ya ọzọ, ị kwesịghị ime ihe ọbụla nke Chineke duru m ime, ma ị kwesịrị ime ihe ọbụla nke Chineke na-edu gị ime. Ma ọ na-edu anyị n'ụzọ dị iche iche. Ya mere, anọ m na-ekpe ekpere otu ụbọchị, nghọta na Chineke na-etinye n'obi m na oge erubeghị, mana oge ga-abịa mgbe ị gaa legide nna gị anya ma gwa ya okwu banyere ihe o mere gị. Ọ bụrụ na o nwere ihe ịma maka imegbu mmadụ site na akwamiko, ma ọ bụ na ilele ya na ihe onyonyo, ma ọ bụ na ịhụ na onye o mere, ma ọ bụ na o meela gị, ihe ndị a niile na-aga njem na ihe nzuzo dị egwu. Agwakwala onye ọbụla, agwakwala nne gị, ekwekwala onye ọbụla mara. Onye arụrụ ala ahụ ga na-agwa gị na ọ bụ ezi ihe, na-agwakwa gị n'otu aka ahụ, ekwela ka mmadụ mara, n'ihi na ọ bụ ihe mmegheri anya ezi uche na-adịghị na ya. Ya mere, ebiri m ndụ m niile n'izo ihe niile nke
na-eme m na-atụ ụjọ ịgwa mmadụ ọbụla. Mana onye ikpeazụ ị ga-agwa okwu banyere nke a bụ ya. Echetara m otu mgbe m degara ya akwụkwọ na-agwa ya ụzọ ọjọọ nke ihe o mere m ka m na-ahụta onwe m. Ma o mere m ka m banye na nsogbu dị ukwuu na ahụhụ, wee mee m ka egwu na-atụ m ịgbalị ịgwa ya ihe ọbụla ọzọ. Mana echere m na ihe kachasịrị nye m nsogbu bụ ịmanye m, ime ka ahụrụ m ihe nke m kpọrọ asị ma kpọọ ụgwọ n'anya. Ọ bụ imegharị na ndugharị n'ụzọ dị njọ. Ma mgbe Chineke gwara m na m ga-aga gwa ya okwu, ma gwa ya okwu n'ihu ya n'ihe o mere m na otu o siri metụta m, ma echiche banyere nke a bụ ihe gbara m gharịị. Ọ bụ ihe ikpeazụ n'ime ụwa nke m gara ịchọ ime. Mana obi dị m ụtọ maka ụbọchị ahụ, ma Chineke gwara m okwu n'obi m n'oge ahụ abụghị ugbu a, n'oge ahụ ga-abịa. Ya mere enwere m ike ịgwa gị n'abalị a, o nwere ike Chineke chọrọ ka ị dị na njikere na echiche, inwe mmasị ijikere ime ihe ndị ị kwesịrị ime ka ị wee ruo na nnwere onwe. Mana ịma ihe mere na bụ na ị nweghị ike ịgbara ihe ọsọ ma ọ bụ si n'ebe ihe nọ zochapụ onwe gị ma nwere onwe gị. Ịma o nwere ike bụrụ mmehie nke dị na ndụ gị nke ị kwesịrị ikwupụtara Chineke, ma ọ bụ na ị kwesịrị ịlaghachi azụ gaa mee nkwụghachi nye onye ọbụla nke ị mejọrọ ma megbuo. O nwere ike o nwere onye nọ na ndụ gị nke emegburu gị, ha wee na-ebi ndụ ha n'ala dị mma dịka o nweghị ihe metụtara ha. Mana n'ihi ha ị kwesịrị ịgaghachi gaa buru oche nọrọ ọdụ ma legide ha anya, gwa ha okwu ihe nke ha mere gị na ihe ọjọọ nke ha mere gị. Mgbe ụfọdụ ị ga-enwere onwe gị ma imeghị nke ahụ. Mana ama m na ọ bụghị unu niile ka e mejọrọ n'ụzọ nke eji mejọ ma ọ bụ ụzọ nke esi mejọ ndị ọzọ ndị nọ ebe a. Mana ekwenyere m na ihe nke m gaji igwe unu n'abalị a ga-emetụta mmadụ ọbụla nọ n'ebe a n'otu ụzọ ma ọ bụ ụzọ ọzọ. Ma ndị kwere ka ndị mmadụ merie ha anya ma ghọgbuo ha n'ihi na ụjọ na-atụ ha igosi ha iwe. Ekwela ka mmadụ ọbụla zuru ndụ gị n'ihi na ụjọ na-atụ gị ịgwa ha okwu sị ị kwesịghị ma otu idugharị m ma ọ bụ ịghọgbu m. Mana agaghị m ekwekwanụ ka ị mee nke a. Ị nwere ike isi amen. Anyị kwesịrị ịbịa n'okpuru nrube isi na ọchịchị nke Chineke, ọ bụghị ikwe ka mmadụ na-ebi ndụ anyị ma na-aghọgbu anyị. N'ime ndụ a, anyị kwesịrị na-eme ihe ga-atọ Chineke ụtọ, ọ bụghị ihe ga-atọ ndị mmadụ ụtọ. Ma ọ tọrọ m ụtọ na Chineke ekweghị ka m mee ya n'oge ahụ, n'ihi na ama m na adịghị m na njikere. Amaghịzi m oge o were, mana o were ọtụtụ oge mgbe m nọrọ n'ihu Chineke otu abalị, ma n'etiti ekpere m nnụ ka mmụọ nsọ gwara m sị oge ahụ bụ ugbu a. Chineke m, ọ dị mma. Anọ m na-ama jijiji nke ukwuu, ụjọ na-atụ m. Ma Dev soro m gaa nọrọ ọdụ n'ihu nna m. Mana nne m nọ n'ụlọ ụbọchị ahụ, mana anọ m na-eche sị gịnị ga-eme, n'ihi na nne m nọ n'ọrịa kamgbe na-emeghị ihe banyere ya na ihe ndị ọzọ na-eme n'ụlọ anyị mgbe ahụ. Achọghị m ime ka ọrịa nwa ha ọrịa ọzọ. M wee tụgharịa ikwuchitere nne nke na-ekwuchitere m. Ọkwa nke a ga-amasị gị, ọkwa ya ịhụtazi onwe m ebe m na-abanye n'ụdị ihe a na-ewe iwe, na-agbalị ikwuchitere ya ma o nweghị mgbe ya onwe ya kwuchitere m. Mana ọ bụ ihe ụjọ, mana echetara m na eguzogidere m ya ma gwa ya sị ya na anyị kwesịrị ikwu okwu banyere ihe i mere m. Iwe wee ya na-agwa m ọtụtụ ihe dị iche iche. Ọ dị mma, ị chọrọ ka m mee gị ya? M sị nke a bụ ihe jọgburu onwe ya na njọ, ịma na iji ụjọ wee jide m wee kpọọ gị asị, kpọọ ihe niile i mere m asị. M si otu ọ dị, agwara m ya na ihe ndị i mere m wutere m, o butekwarala m ọtụtụ nsogbu n'ime ndụ ma ọ bụkwa ihe ziri ezi. Mana ekwesịrị m ịgwa gị otu o si metụta m. Mana agwara m ya nke a maka ịhụnanya m nwere n'ebe Chineke nọ. Adịkwa m njikere ịgbaghara ya, ma achọkwara m ka o leba ya anya ka o wee nwere onwe ya, ọ bụghị naanị ịgbara ya ọsọ ma zonarị ya. Ọ dị mma, ọ kwụsịghị n'ụzọ nke m gara ịchọ ka o were kwụsị, mana eruberele m Chineke isi. Ya mere ụzọ nke nwere onwe emepere m nke na-agaghara emepe ma ọ bụrụ na m gara n'iru ikwe ka ụjọ nke mmadụ na-achịkwata m ma na-emegharị m anya. Obi adịghị Chineke mma ebe anyị nọ mgbe ụjọ na-atụkarịcha anyị n'ihi mmadụ. Ma anyị ga-enwe ụjọ nke ofufe wee nye Chineke. Asị m na anyị ga na-atụ Chineke ụjọ. Anyị kwesịrị ịma mgbe Chineke so nke a bụ oge iji mee ihe a, nke ahụ bụ oge iji wee mee ya. Ma ndụ anyị agaghị na-agazi ma ọ bụrụ na ya emeghị ya.
mana m na-ekwu nke a n'ụtụtụ a, m ga-ekwukwa ya ọzọ. Ọtụtụ n'ime unu eji m okwu amụma na-abịa na mgbe abalị a na-agwa unu oge eruola mgbe ị ga-azapụtachi ihe ndị ahụ nke ị zabara n'okpuru ute. Ị chọghị ime ihe dịịrị gị, ị ga-eme ihe ndị ahụ, mana ọ bụrụ na ị jụ ime ha, ha emesie gị ike, ha zuru ọṅụ gị, ha wee na-abanyekwu n'ime ime ndụ gị, ha wee butere gị nsogbu dị oke egwu. Anyị ekwesịghị ịgba ma ọ bụ zonarịrị ihe ọbụla, ma ọbụla ihe ntakịrị nke nọ n'ime nke anyị kwesịrị ihichapụ, ma ọ bụ imezi ụlọ anyị. Nke a bụ ihe kwesịrị. Anyị kwesịrị ịkwụsị ị na-eme ka ihe ọbụla ọ na-emegidecha anyị, ma mara onye anyị bụ n'ime Kraịst, na ọ bụ Emmanuel, onye nwe anyị nọnyere anyị, na ọ nọ n'ime anyị, ma onye kacha ike bi n'ime anyị. Ka anyị ghara ị na-agụ ya n'egwu, ka anyị na-ebi ya na ndụ. Amen. Mana achọpụtara m na Chineke mere ka m laghachi azụ gaa guzogide ụfọdụ ihe tupu m enwe ike nweta onwe m ma gaa n'ihu. Mana ọ na-ewute m nke ukwuu banyere ndị na-enwe akparamagwa nke dị ka nke nna m. Ọ bụrụ na onye zụrụ gị bụ onye nwere ụdị akparamagwa ma megbuo gị, ị nwere ike imekwa ụdị ihe ahụ nke m onwe m mere. N'ezie, nne m na onwe ya nwere adịghị ike ruo na o nweghị ike ime nna m ihe ọbụla, n'agbanyeghị na ọ ma ihe ọ na-eme. M wee too n'ime ịkpọ adịghị ike asị. Akpọrọ m adịghị ike asị. Anaghị m achọ ka onye ọbụla nọ n'akụkụ m sị ọ dịrị m ike, agaghị m emeli ya, ọ na-ewe m iwe, anaghị m achọdo ịnụ ya ma otu. Ma m bịa bụrụ n'otu n'ime ndị a na-asị toonu Chineke, aga m eme ihe ọbụla nke m chọrọ ime. Mana nke a nwere akụkụ ya dị mma, ọ na-enyere m aka ịga n'ihu ma ime ọtụtụ ihe ndị a nke m na-eme taa. Mana ekweghị m ka ọ gafee ofe wee dizie dị ka mgbe ahụ, na m ga na-eche na onye ọbụla nke nọ n'ụwa ga-adị ka m, ma kpọọ onye ọbụla nke na-eme ya otu ahụ asị. Ma enwere m obere nsogbu nye akparamagwa nke nna m. Ya mere, ihe ọbụla enwere m ụzọ abụọ nke m si emeso ndị mmadụ. Enwere m ike nwee onye m nwere ike ị na-agbazi, ma ọ bụ m nweta onye siri ike nke ukwuu, m ga-abịa wetuo onwe m ọzọ dịka m mere n'okpuru ọchịchị nke nna m, ma kwee ka ha na-achịkwata m. Ma nke a abụghị ụzọ eji ebi ndụ. Anyị kwesịrị inwere onwe anyị, bụrụ onwe anyị, bụrụ onye Chineke kere anyị ka anyị bụrụ, nwee mkpebi nke anyị, na-ebi ndụ anyị, na-adị ndụ nke Chineke chọrọ, ghara ikwe ka ihe gara aga na-aghọgbu anyị ma ọ bụ na-achịkwata anyị, ma ọ bụ ndị sitere n'oge anyị gara aga. Amen. N'agbanyeghị ihe ọbụla mmadụ mere gị, agala n'ihu ị na-agba ọbara n'ihi ya ruo ogologo ndụ gị niile. Ya mere, n'akara nke mgbe ị gbara ọsọ site na ihe ọbụla, Chineke garịrịla eme gị ka ị laghachi azụ gaa mee ya. Moses, Ọlụ Ndị Ozi 7, amaokwu nke 22. Mana a zụrụ Moses site na amamihe na ụkpụrụ omenala nke ndị Ijipt, ma ọ bụ onye dị ike nke ukwuu site n'okwu ya na omume ya. Ị hụrụ Chineke nọ na-azụ ya banyere na ihe nke ọ gaje ime n'afọ ndị na-abịa abịa. Ma ụfọdụ n'ime unu nwere ike iche na ihe ha mego ugbu a abaghị uru, n'ihi na ha rọrọ nrọ ebe ha na-eme nke ọzọ. Ma ihe ọbụla nke anyị na-eme bụ akụkụ ihe nke anyị gaje ime. Amen. Mgbe ọ dị afọ 40, ya wee bata n'obi ya ịga aga leta ụmụ Izrel ma nyere ha aka ma lekọtakwa ha. O nwere mmasị inyere ndị mmadụ aka, nke a bụ ezi ihe. Ma mgbe o lere anya hụ ka a na-emegbu otu onye n'ime ha, ya wee gbatara onye ahụ a na-emegbu, ma gbatara ya otuto site n'ịkụda onye Ijipt ma gbuo ya. O lere anya, mana ahụrụ m akụkụ nke a n'anya, mana aga m agwatukwu unu okwu banyere ya n'ụbọchị echi ihe m ji hụ ya n'anya. O lere ụmụnna ya anya ịghọta na Chineke chọrọ isite n'aka ya wee napụta ha. O nweghị ihe ọ kpọrọ ya n'ihi na o chere na ha ga-anabata ya, mana ha aghọtaghị. Echere m mgbe Chineke kpọrọ m n'ije ozi a, m chere na ndị mmadụ ga-enwe obiọma wee kwaa aka, mana ha kụrụ m aka, ha nwekwa obiọma. Ha aghọtaghị, ọ tọghịkwa ha ụtọ. Ihe m nwetara wụ azụ ihe m lere anya n'aka ndị mmadụ. Ị nwetatụla azụ ihe ilere anya inweta n'aka ndị mmadụ? Ịma Chineke achọghị ka anyị na-enwe mkpebi anyị site na ma ndị mmadụ ọ ga-akụ aka ma ha agaghị akụ. Ọ chọrọ ka anyị na-eme ihe anyị na-eme n'ihi na anyị kwere na ọ bụ ihe ọ chọrọ ka anyị mee.
oge eruola mgbe ụfọdụ mmadụ ga-eguzoro ọtọ n'ime Chineke ma dị ike ghara ị na-ekwe ka atụmatụ ndị mmadụ na-akwagharị ha. Ma n'ụbọchị nke ọzọ ya wee bịaruo n'ebe dị nke ọzọ nọ na-ese okwu ma na-alụ ọgụ, ya chọọ ka ọ wee gasịa ha wee sị, ụmụnna m n'ime Chineke, eleghị unu ji na-ekwu ma na-emejọ nwanne unu, ebe ọ bụ na onye ahụ nke na-emejọ onye agbata obi ya wee kwaa Mosis aka wee sị ya, onye kpọrọ gị ka ị bịa bụrụ onye ikpe wee nye anyị? Ị chọọla ịbịa gbuo anyị otu isi gbuo onye Ijipt ụnyaahụ? Amaokwu nke 29. Nke ahụ wee butere Mosis ịchọ nchekwa site na mfelaga. Nke a pụtara na ọ gbalagara, ma ọ nọrọ n'ebe ọ gbalara wee bụrụkwa onye bịara abịa n'obodo nke Midian, ebe ọ gara mụọ ụmụ nwoke abụọ. Ma mgbe afọ 40 gasịrị, mgbe ahụ o ruola afọ 80. Ịgba ọsọ na-egbu ọtụtụ oge. N'ebe ahụ Chineke abịakwute ya n'ime ọzara. Ị ga-ahụ ihe anọ nke m gaje igwu unu n'ime abalị a, na mgbe ọbụla ndị mmadụ gbara ọsọ ha na-akwụsị n'ime ọzara. Onwe mụ na ya so n'abalị a. Ọzara bụ ebe kpọrọ nkụ na-enweghị isi, na-enweghị ego dị ya. O nweghị ihe ọbụla na-atọ ụtọ ebe ahụ n'ime ndụ gị, ma ọnọdụ a na-ebute ọtụtụ nsogbu dị iche iche, n'ihi na ọ bụrụ na ị na-eme ihe ị na-achọghị n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ, gị na-achọzi otu ị ga-eji wee na-ata mmadụ ụta n'ihi ya. Ma anyị gbaba n'ime ọnụ n'ime ime ala na anyị agaghị ahụ ụzọ nke anyị ga-esi wee pụta. Ma mgbe afọ 40 gasịrị, mgbe ahụ o ruola afọ 80, Chineke wee gosi ya onwe ya site n'ọkụ na-agba n'ọhịa. Ma mgbe Mosis hụrụ ya, ọ tụrụ ya n'anya, ụjọ bịakwara ya na ihe ọ na-ahụ. Ma mgbe ọ gaziri nso ka ọ hụ ihe na-eme, ya n'olu Chineke ka Chineke na-agwa ya eziokwu, nke a bụ ihe dị ụtọ. Abụ m Chineke nke ndị nna nna gị ha, Chineke nke Abraham, Isaac na Jekọb. Mosis wee maa jijiji, ụjọ wee tụọ ya nke ukwuu, ruo na o nweghị dị ike ilelite anya ya elu. Ma Chineke gwara ya sị, wepụga akpụkpọ ụkwụ nke iyi n'ụkwụ, n'ihi na ala iguzobe ala nsọ. Amaokwu nke 34. N'ihi na ahụtakwala m, o doole m anya, mmegbu na mkpagbu nke ndị m nke nọ n'Ijipt, ma anụna m ịmụ ụsụ ha na ịsụ ude ha. Agbatuole m ịbịa napụta ha. Ma lee nke a, ma ugbu a bịa, aga m ezighachi gị Ijipt. N'ezie, mmadụ kwesịrị iti mkpu. Ngwa lee na olee otu anyị ga-esi nwere onwe anyị site na ihe ọbụla ma ọ bụrụ na anyị na-agbara ya ọsọ. Olee otu anyị ga-esi nwere onwe anyị site na ya ma ọ bụrụ na ihe niile anyị na-ele anya ya bụ na anyị agaghị emezi ihe ọbụla banyere ya. Nke a bụrụ ihe anyị na-achọ na anyị enweghịzi ihe anyị ga-eme maka ihe ọbụla ọzọ. Ana m agwa gị, ekwensu ga-akpachapụ anya ịhụ na ị mere otu a n'akụkụ niile. Ma ụzọ nke ị ga-esi garuo n'ogugo nke ị na-agaghị na-atụkwa egwu ihe ọbụla kama iguzogide ha. Naanị otu ụzọ nke ụjọ si agbalaga bụ ma ọ bụrụ na iguzogide ya. Mgbe ilegide ya anya, ị ga-amụta otu esi emeso ụjọ. Mgbe m nọ n'ihu nna m, ụjọ tụrụ m nke ukwuu. Anọ m na-ama jijiji, obi ekoro m n'elu, mana erughị m n'akụkụ ya nke ọzọ ma ọ bụghị na m guzogidere ya. Naanị otu ụzọ ị ga-esi nwere onwe gị bụ ime ihe. Eziokwu ga-eme ka ị nwere onwe gị, mana ị ga-ekwesị itinye eziokwu n'ime ndụ gị ka ị wee nwere onwe gị. O sitere n'Ijipt gbalaga, ma Chineke ezighachikwa ya Ijipt. Jenesis 15 amaokwu nke 8 ruo na nke 9. Ama m na ụfọdụ n'ime unu echegharịwala echiche si, olee otu nke a si gbasa m, olee otu nke a si gbasa m. N'ezie, ekwere m na Chineke ga-egosi gị. N'ezie, ekwenyere m na o nwere ọtụtụ mmadụ nwere ihe nke nọ n'ime ime ndụ ha, nke nọ n'okpuru ala obi ha, nke ka na-afụ ha ụfụ na-ebutere ha ihe mgbu, mana ha amatabeghị na nke a bụ nsogbu nye ndụ ha. Jenesis 16 amaokwu 8 na nke 9. Ịma na nke a bụ ọnọdụ. Chineke kwere Abraham na Sera nkwa nwa, ma Sera anaghị atụrụ ime ọsịsọ. Mgbe ọtụtụ afọ gara, ya dị ya ka agharịpụla ya wee weta atụmatụ nke anụ arụ na-enweghị isi, na ya ga-enweta nwa na-ejere ya ozi Haga, ka ọ bịa bụrụ nwaanyị nke abụọ wee nye di ya. Ị nwere ike iche na onwe nwaanyị ga-eme otu a, mana o mere ya. Ma n'eziokwu, Haga wee tụrụ ime, ma ya bịa nweta akparamagwa
wee nye Sera dịka n'oge ugbu a ya sị adịla m ime. Ya wee rụzie Sera n'ogugo nke ọ na-achọghịzi ha ga n'akụkụ ya. Ya mere Abraham emee ya ka ọ pụọ. O mesiri ya ike na-ebutere ya ihe mgbu, o meghị ya ka ọ pụọ. Ya wee gbalaga. Amaokwu nke 6 si ya agba ọsọ ma ọ bụ ya agbalaga site n'ọnọdụ ahụ. Amaokwu nke 7 ma mmụọ ozi Chineke hụrụ ya n'akụkụ mmiri n'ebe n'ụzọ mmiri. Ya sị ya, ha ga nwa odibo Sera, ebee ka ị si, ebee ka ị na-aga? Ya wee sị, agbapụga m ọsọ site n'aka nne m ukwu. Ma lee ihe Chineke gwara ya. Ọ sịghị ya aghọtara m mgbe ọsọ. Ọ sị mmụọ ozi Chineke wee sị ya laghachi azụ. Ọ dị mma. Laghachikwuru nne gị ukwu ma wetuo onwe gị ala n'okpuru ya, rube isi. Ugbu a ele ụdị ihe dị ihe a. Nụrụ nwaanyị a nọ na-emegbu ya. O si n'ebe a na-agbapụ ọsọ, nke bụ ihe o kwesịrị ime. Ka m gwa gị ofu ihe, naanị n'ihi na ị chọrọ isi otu ebe wee pụọ, ebe nke na-adịghị gị mma, ọ pụtaghị na Chineke chọrọ ka ị pụọ. Ugbu a anyị na-aghọta. Ugbu a enwere oge nke eji apụ otu ebe, mana ọ bụghị mgbe ị chere ị chọrọ. Ọ bụ mgbe Chineke mere ka ị pụọ n'ebe ahụ. Chineke gwara Abraham pụọ. Ị ga-esi n'ebe ị nọ pụọ, ị ga-esi n'ebe ezinụlọ unu na ndị be unu nọ pụọ, ma ị ga-aga n'ebe m ga-egosi gị. Ha niile bụ ndị na-ekpere arụsị. Ma o nweghị ihe Chineke na Abraham ga-emekọta ruo mgbe o siri na mmetụta ahụ pụọ. Chineke nwere ike isi gị isi n'akụkụ ndị enyi na-ekweghị ekwe pụọ. O nwere ike ịgwa gị ịhapụ gị ọrụ gị ebe ha na-eme gị ka ị mee mmehie. Mana o nwere ọtụtụ oge ndị ọzọ mgbe anyị na-ahapụ ụfọdụ ebe n'ihi na anaghị eme anyị otu anyị chere anyị kwesịrị isi wee mee anyị. Ma o nwere ike ịmụta otu isi eguzogide ihe ndị ahụ bụ ihe nke Chineke chọrọ. Ma ọ bụ ya kpọbatara ya ebe ahụ nke ọ chọrọ ka anyị nọ n'ugbu a. Arụrụ m mmadụ ọrụ n'ije ozi ya afọ 5, mana enweghị mgbe ọbụla m chere emere m nke ọma. Mgbe ahụ o siri m ezigbo ike. M na-agwa gị, o siri m ezigbo ike. Ọ bụ otu n'ime ihe kachasị ike nke m metụburu na ndụ m niile, nke na-abụghị ibuli n'ụzọ nke m na-esi eme ihe. M sị apụọla m ebe a. Ịma nke a gara abụ ihe dị mfe, ma n'oge ọzọ agara m ịgbanarị onye ọzọ nweghere agwa dịka nke nna m. Agara m ị na-elekọta onwe m, na-echere ka Chineke bịa lekọta m. Ị nọ n'ebe ahụ? Mana amaara m mara nke ọma na ọ bịara m n'obi na Chineke achọghị ka m si n'ebe a pụọ mgbe ahụ. Ọ bụghị n'ihi na ị chọrọ ime ihe bụ na ọ dị mma ka ime ihe ahụ. Ekwesịrị m ikwu nke ọzọ? Naanị na ị chọrọ ime ihe apụtaghị na ị kwesịrị ime ihe ahụ. Ị ga-ewere ihe niile tinye n'aka Chineke. Ị chere na ọ bụ ihe dị mfe nye Dave mụ na ya nọ n'afọ ndị anyị lụrụ di ọhụrụ? Ọ bụghị ihe dị mfe. Mana echeghị m na o nwere mgbe Dave chere echiche ịhapụ m. Mgbe niile ka ọ na-abịakwute m na-asị, ọ bụrụ na ị ka na-eme otu i si eme, amaghịkwa m ihe gaje ime o. Mgbe ahụ m na-eche si Dave na-ekwu na ọ ga-ahapụ gị ọlụlụ di na nwunye a ma ọ bụrụ na nke a gaa n'ihu. Ma ama m na ọ bụghị ụdị mmadụ nke ị ga-emepụ ụjọ. Ọ lụrụ m n'ihi na o chere n'obi ya na o kwesịrị ime nke a. Ya wee nyefechasị onwe ya, ịhụ ya na ọ bịara na njedebe. Mana ekwenyere m na Chineke na-ewere onye kwere ekwe nke zuru oke wee tinyere ya onye nke etiwara obi na-amachaghị ihe ọ ga-enyere aka. Mana amaara m na ụfọdụ n'ime unu dị ka n'obodo anyị, ọ mara na anyị ahụ inwere onwe anyị.
akwụkwọ nsọ si na anyị ga-efe Chineke ma ọ dịrị anyị mma ma ọ dịrị anyị, na nnwere onwe, na mkpagbu, n'oge na mgbe na-abụghị oge. Mana echere m na mgbe ụfọdụ anyị niile na-ebu n'uche ịgbara ihe ndị anyị kwesịrị iguzogide ọsọ. O nwere nsogbu nke dị na ndụ gị nke ị chere na Chineke na-achọ ka iguzogide, ma ugbu a ị na-agbara ya ọsọ? Ngwa guzoro jii ka ịhụ nzọpụta Chineke. Chineke chọrọ inyere gị aka. Ị ga na-abịaru n'okwukwe, na-abụghị n'ụjọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.